asị na ma mara nọmba gọvanọ His Excellency Gọvanọ Soludo ọ bụ na m ji nọmba ya mma akpọ ya kelee ya because ọgụ ọ na-alụ ugbu a mụ bido lụbụ ya na kemgbe 2 years ka m jiri bido si ndị be anyị agwụzila oke ite na nwunye ite ha onye ọbụla ndị gwara agwọ bute biya ana m agbụ ya ọkụ ebe a mgbe m mezi gbaba ya ọkụ ndị dibịa na ndị eze nwaanyị nọ na Anambra n'ala Igbo bido di ebuso m agha mana m akwụsị ya emechara one of our sister here elie nwanne ya na Obosi ndị arụsị jebụrụ ya na Obosi jedebe ya na arụsị na Ọkịja the sister bebesara anyị akwa this case nọ na Anambra State Commissioner of Police they are aware of it anyị ejenye report from giving the report police Anambra si anyị jee mega ili ka anyị dị chọọ eje mepe ili ọ dị na vidio ọ dị na rekọd eje mepe ili ahụ hụ na onwezi ya nọ ebe ahụ o wee bụrụ ihe nwata na-ekwu na nwanne ihe nwa ahụ na-ekwu na nwanne ya eliri na-eburu eje na debe ya na arụsị Ọkịja bụ eziokwu maka egosiri ya na vidio ebe e buru ozu nwanne ya eliri je debe na arụsị na ọba arụsị gburu and some of them na-edebe ebe anyị jebe ihe ahụ pass ha you will not see some of their private part akọtụ ya so all those things ya akwụsị ka a na-stọpụ ndị oke ite because oke ite a meziri ụmụaka be anyị anaghịzi arụ ọrụ nke pụta ọsị gị na aya agwọ ọgwụ and ndị dibịa mere ụmụnne anyị ndị nwoke nọchi na mkpọrọ iji gwara mmadụ oke ite ka o wee buo koken na o buo koken na ọ ya gafere ndị ọcha gafere monitoring onye gwozizi eburu jebe Brazil jebe dibịa ewudo onye atinye na mkpọrọ ndị be anyị nọ na mkpọrọ dị iche iche maka na ha nwere confidence na oke ite ya azụ ha so ihe Gọvanọ Soludo na-eme is right ma nwunye ite ma ndị eze nwaanyị ọ na be anyị ka m hụrụ na ndị dibịa na-agwa ndị na-eme yahoo bịa ka m gwọbara nga ọgwụ ka ị na-emeta yahoo encourage na evil in our land o nwedịrị ma ndị dibịa na-agwụchara fat na-emezi encourage agwa ụmụnne anyị ndị nwaanyị na-agba achagwo ha bịa ka gwọbara ha ọgwụ na ha na-enweta ọrụ achagwo ndị ahụ n'idiri ijidesi tụpụ ha n'ala be anyị ihe mere ndị otu anyị ndị ụka ji adaba n'aka ndị amụma ndị ọjọọ bụ na anyị ndị otu anyị anaghị agụ Baịbụl agbụgba ama juru na Baịbụl bụ na ị na-agụ Baịbụl ọfụma ịhụ ndị a bụ ndị wayo ndị dibịa jiri yiri akwa suit na Baịbụl ihe ama ụfọdụ ndị amụma na-achajizi mmadụ ego ije asị gị weta ego ewere ọla n'ọlụ ndị ya eweta ego na ọkụkọ ka eje na mmiri na-akpọkwa aha Jizọs na mmiri ahụ ụfọdụ asị gị je weta ọjị weta ego na ọkụkọ ka eje n'iro chụọ àjà n'aha Jizọs ụdị ndị aja na Baịbụl ndị ebu ndị amụma ndị ọjọọ ndị ebu dibịa jiri yiri akwa ụka ụfọdụ ya eje sị gị hapụ di gị ụfọdụ na-eme encourage si gbaba n'ama amụma ọjọọ karịrị ugbu a maka sị na ọ bụ ihe kwuru na end time will come with this kind of signs so ihe eji ama ha buru ibu ma ị na-agụ Baịbụl ọfụma ụfọdụ anaghị agụ Baịbụl ha ụfọdụ ya ewere mmanụ a na-akpọ olive oil tebe nwaanyị nwunye mmadụ na private part ụmụ ihe ndị a jọrọ njọ onye mmasị gị na enwere 77 demon na private part 77 demon enwe ebe ọzọ ya nọ inside private part ka ọ ya eje nọ so ụmụ ihe ndị a jọsịrị njọ ọ ihe eji ama ndị amụma ndị ọjọọ ndị amụma gị ihe ekwuzi okwu Chukwu asị na ikwu okwu righteousness memba ga agbalaga onye ezigbo onye amụma ya agwa ndị mmadụ kwuo ya ka ọ dị ihe m jiri sị na ahọ bụ 2025 ya bụ ahọ ịgbasa ozi ọma bụ na arụ na-eme ndị be anyị sị na arụ gbaa ahọ ọ bụrụ omenala ana ya chọọ ka arụ bụrụ omenala n'oge nke anyị ịma na ihe a na-akpọ social media dị powerful ọtụtụ ndị mmadụ jiri ebe ahụ ma ndị witchcraft jiri ya na-eme advert about their group ndị marine ndị frame occult temples and you see na ndị na-ejezi ụka bụ ndị na-ajọ n'ezi ma witchcraft ma marine ma ndị occult dị iche iche ndị na-ejezi ụka bụ ndị na-ejebe dibịa ji agwọ ọkịta na nwunye ite because na ndị dibịa na-apụta na social media bupụta ite ha si na onye jee nweta ego were uchi n'ọba aghụghọ ọnya ejiri kwuo na a sị na anụ gbaa aja ọsọ agbịrị aja egbe ebe ọ bụ na
ha na-apụtazi na-achọ ịdọpụ ndị otu Kristi from our faith. Anyị agaghị ekwe. Anyị etizikwa dia 2 ala nọ na Ngọkpala na that 5 community Eziama, Ntu, Ikem, Amala, Alatia. Oge m jere ịzụ ala ebe ahụ, all 5 community ahụ ma ndị igwe ha bụ onye gwara m eziokwu na ha ya eresi m ala na ebe a mụ na-achọ ịzụ bụ gọọmenti nwe na gọọmenti a compensate ndị obodo with receipt and evidence 18 years ago during the time of Governor Chikudenwa. All ndị obodo niile ahụ gwara m wee gazie na gọọmenti o wepụ na ihe ndị igwe ahụ kwuru bụ eziokwu. Meeting ebe ndị igwe ahụ gbakọrọ kwuo ya nọ na social media. Gọọmenti ewere gwa m na ihe bụ ala gọọmenti. By God grace, site na amara Chineke, anyị enwee meeting nke gọọmenti Imo Steeti kpọrọ mụnwa na ndị obodo ahụ. Anyị enwee meeting na Owerri na nke Ezimo ugboro na abụ na ịtọ before anyị abanye ebe a. Enwechago meeting ugboro na abụ na ịtọ with ndị gọọmenti and with the community and with Zion members before anyị abanye ọrụ ebe ahụ. That land is the land we acquired from the government and the community heads are aware of it. So ndị ahụ na-ekwu na anara ha ala ha ịma na ụfọdụ jeneral ebe ahụ ọ ndị ahụ resi ala gọọmenti na-achọ ka ha si je kpuchie ndị Ngọkpala niile obi aṅụrị dị ha na anyị bịara maka na na-ele ala ha 150,000 before mana ugbu a bụ 7 million 10 million naira 11 some places 15 million. Ugbu a ụfọdụ n'ime ha ga-akwaba papa ha nwụrụ anwụ ga-akwaba ozu na akwagharị ozu. Ugbu a ụfọdụ n'ime ha ga-enwe ezigbo ụlọ na arụzi ụlọ because ala ha niile abịala. Onye ọbụla bụ onye Ngọkpala ga-asọpọtụ Zion, onye ahụ obi ya jọrọ njọ jọkarịa ekwensu na onwe ya, mana imirikiti ndị ebe ahụ sọpọtụrụ anyị because obodo ha na-emepezi emepe. Ọ bụ ihe jọrọ njọ jọkarịa udele si karịa nkakwu n'isi. Ị na-ege m ntị ka m na-ekwu okwu na Zion, ihe anọ mgbe m na-ekwu na-ayọ ka hapụ ya. Ile ihe na-eme n'ala Igbo today, ọgba aghara dị everywhere, ka a hapụ Nnamdi Kanu. Eso m n'olu na-ekwu mgbe ọbụla ka hapụ ya, na-ayọ aka na-achị Nigeria ka hapụ ya. Maka ama m na ala Igbo na-agasazi agasa. Egwu na-atụsi ndị mmadụ ebe ịrụ ụlọ, ebe ịrụ kọmpịt. A na-ego m na nrọ hụ nga Maazị Nnamdi Kanu pụtara. Otogo mgbe m jiri kwuo ya, fada apụtara m kwuo ya daja n'ọta. Ụfọdụ ndị ọjọọ ga-ahụ m n'anya sị na mụ sị na ọya apụta na Disemba ka ha were sị na ihe m kwuru bụ fake. But ana m ayọ aka ji obodo, aka na-achị obodo a, ndị Nigeria, president, senators anyị niile, ndị gọvanọ anyị, ka ha nye aka. Ama m na ọ pụta ọgbaghara dị n'ala Igbo today, tigbuo zọgbuo ndị mmadụ. Ego adịzie because ndị na-ewelata ego na-atụzi egwu ịrụ ụlọ, ịrụ kọmpin. Ndị mmadụ na-ebupụzi biznes ha ebupụ. Ndị mmadụ na-agbakwụzi ọsọ n'ọtụtụ ala Igbo, mana ọ pụta kwuo okwu ugbu a everywhere ya jụọ oyi. Onye m ji ayọ ka hapụ ya ka ọ